nke na-eme onwe onye gị na-alụkọrọ ife kesa na ife pụtara ọfụma eme na ọlụpụta irigbo nwanne ya ọtago ka ghara inwe gị one on one ya tupu anyị eji obere ezumike mana o nwere okwu ndụmọdụ tụpụrụ ndị mmadụ gbasara ndị na-achịbata na ihe ejije kịta nke ihe nwere igwe ndị na maka na ihe modeling na anụgo m ọtụtụ ihe gbasara modeling anụgo m ọtụtụ ụmụ nwaanyị ihe a na-akọ ụmụ nwoke na ndị otu ha ke modeling nke ịnọ n'ime ya ọfụma nke a ndị oyibo na-akpọ specialize nke m nọ n'ime ya ọfụma bụ nke a na-akpọ advert modeling nke nwere ike itinye iru gị na ihe dịka azụ ncha azụ ụmụ ihe a na-egogasị a na-emegasị na kọmpanị akwụkwọ na ndị otu ya ụmụ ihe ndị a na-etinye iru mmadụ kalenda na ndị otu ya igo ncha wee fe iru mmadụ n'ime nke ahụ ka nọ kịta ọ na-agakwa ọfụma ihe bụ na ọ da-apụta oge niile maka na ndị chọrọ nke ahụ erika ihe a ga na-emezi bụ a ga na-eke ya eke maka na a sị na ekele ọrụ eke ya a na-eke ya eke akpọ gị taa o nwekwa ike mbọsị ọzọ a ya akpọ gị ọ bụrụzie ọnwa ịtọ ka na-abịanụ ọ ya mere ị ga-eji nwekwa ihe ọzọ ị ga-eji jide onwe gị ma na-echekwa nke ahụ ihe a bụ ihe a na-akpọ passion ọ bụ na passion gị mana ọ bụ na ịbanye ma ka ị wee nweta ego nwanne ụzọ adịrịkwa ebe a pụtaba oles ma nwekwa ihe anya gị na-achọ ebe ahụ isorozie ya gaba mana ọ bụrụ nke passion ime nka wekwe ihe ọzọ ị na-eme jide onwe gị. oke ọzọ dịkwa ka ịbịa anyị ekwutula maka ihe ndị ejije kwutekwa nke modeling so nse ka njọ maka nke igba egwu a dịka kee ndụmọdụ ị ga-enyekwa ndị na-ebido ọfọ ndị chọrọ igba egwu chọkwana ka ha gbapụta ya ihe maka na e nwere ọtụtụ ndị na-agbakwa egwu n'ụbọchị taa ma ha enweta the right platform ha nwere ike iji batakwana were pụtakwara bụrụ ndị ala afụ ihe nkiri dịka esi afụ gị n'ụbọchị nke taa. ihe na-achịkọba bụ ndị nke igba egwu bụ ya bụ nke bụ the easiest maka na nke a ma ị nwere manija ma ọ na ị nwere manija ihe emenwuru onwe gị afa ijegasị ebe a na-ejegasị ịfụ ndị mmadụ gwakwa ha na nna agbakwa egwu ya mana ọnwụ na-enwe ihe unu ebe unu na-achọ ịga ma ọ bụ enwe ihe unu na-achọ ime ịkpọkwa ya bịa ị ga-eme musical videos na parties ị ga-emere onwe gị ego mere onwe gị afa ị nidirizi iso onye mgba soro kpọrọ m jebe ka ndenye aha ka nrejista ego one ị nidiro ya mana ọ bụzie na Chukwu mere onwe ya afa ndị dị oke enu kpọọ gị echi ijezi ebe ahụ ọ ga-arụ gị ịchawa ọ gakwarụ gị isikwe n'obere ị na-eme na-agbagote ọkwa ihe nke a na-akpọ ihe na-emere onwe gị maka na ebe a m nọ egwu m na-agba ada m agba ya nọọ ka m gbakarịa ndị niile ma ọ ka m bukọsi ego dị na ala anyị maka na obi ọma ọ na-eme m obi aṅụrị o nwekwenu some beat ga-apụta eji eme egwu like ndị nke dịka zoro ha pụta a na like beat na-akpọtụ na-asụ asụ ọ na-eme m na-agba egwu onye ogene egwu mgbu obi aṅụrị dịka isi wee kpọtụ ụfọdụ egwu ndị agha zoro mana tupu anyị emeje na nke ahụ achọrọ m ịjụ gị ewepụ egwu n'ime ihe ejije na ihe modeling na ka ihe ọzọ ịdị mma ya ka ihe ọzọ ị na-emeta ọfụma iji ejide onwe gị ọ bụghị ije ka ihe ọzọ ị na-emeta ọfụma oke ihe ọzọ m na-emeta ọfụma bụkwa otu esi agwagasị ndị mmadụ okwu ka ihe ugbu anyị na-eme otu esi eme a na-akpọ ya interview maka na ihe na-agụ n'ụlọ akwụkwọ m bụ mass communication nke ndị oyibo na-akpọ ihe gbasara ihe ndị onyonyo ihe na-achịkọrịta ihe ndị onyonyo niile mana nke modeling ma nke igba egwu ma nke ijikọta ọnụ ma nke a na-ekwu ihe a bụ nke m na-agụ ewezuga igba egwu na ihe onyonyo a na ihe modeling a ihe nke ọzọ m na-eme bụ ihe a na-akpọ presenting newscasting na interview ihe abụga ọ dị mma mana tupu anyị ala n'ụbọchị nke taa onwe ka ị ga-esi bi ebe a dịka onye na-agba egwu ya nọcha ghara ịzọrọ anyị ịma na ihe azọtara na anyị ije egwu nke anyị gosi anyị ife iji biri ife jiri mara gị amara dịka nwa ada na-agba egwu na-agbasikwa n'ime mara n'ọhịa maka na ị na-eji ihe arapịọm ị na-eji aracha n'ọhịa ka anyị kere ihe iji aracha ya ka anyị mara ma echi onwe ka m mesi dinye bright
ịkụziwere ya ajụgode ndị Igbo ndị na-ege ntị kịta ha ga-ekwu na ịmara otu ihe ka ogologo nkwụ ọ ga-aka mma asị ka ị bịa gbaa egwu ebe ahụ ị mara ọ ga-ada o nwere ife ya ememe mana na ikpeazụ aga m achọ ka inye okwu ndụmọdụ ị nwere gwa ha ebe a nwere ike inweta gị n'akara ọha nta akụkọ. oke a sị na nwanna ya dinyere ori oro ya were ụkwụ mawa aja kịta ha agwago m ka m bịa gwa gị ebe ị ga-enweta m ịchọkwa nye gị akara ekwentị m mana achọkwa m onye nke ga-eme ọkpọ m ọsị m bebi ga-ekwanụ mba nwanne kpọ m ka anyị rụọ ọrụ ọ dabanye gị ọ dabanye m na-emekwa gị obiọma maka na ihe na-akpọ ihe ndị onyonyo na ndị modelin na ịgba egwu a bụ ka a na-enwekọrịta aṅụrị onwe ihe karịrị inwe aṅụrị ọhịa ji n'ọnụ n'oge aṅụrị na-eme ha obi aṅụrị otu a ka ọ dị. m na-achọ ịgwa unu ịchọ isoro m na nke a na-akpọ Facebook ị ga-enweta m Ella Chioma Jesus ọ bụ afa nke Facebook ị wee bata na Instagram ka a na-akpọ Instagram ị nwetakwa m na Chioma Ella 01 ị chọkwa akara ekwentị m ga-enye gị ya mana ịbịazie na Instagram isizie na Instagram nyezie gị akara ekwentị o wee dabanyezi ọfụma ịbịazie n'Instagram ịgwazie m ka isi nweta afa m na gị akọzie adụkwa m na ihe a na-akpọ WhatsApp anya na-ekwukwe na-aga maka na ọ ga-akpa m obi aṅụrị imiti ndị m na-agwa okwu a ndị na-ege m ntị ndị na-enekwanụ m anya iwee kpọọ m iwee ada m na Facebook si m na ebe isi nweta afa dị otu a echezọkwa na afa m na Facebook bụ Ella Chioma Jesus ịbịa na Instagram Chioma Ella 01 daalụkwanụ. ndị ọma na-ege ntị ebe a ka ya pịacha n'ụbọchị nke taa mana tupu anyị apịachie ọ ga-azọtara anyị obere okwu echefukwana ọ ka bụkwa Chibuike ka gị na-enọ ine anya na onyonyo ya afọ ebe ya bụ n'Instagram ebe ihe enweta m mụ na Bright enemena ya nọ n'emume a ya nwere ebe unu na-aga na anyị nụ na ya afọ ọzọ n'izu ụka nke na-abịa abịa mgbe gị wetakwara unu oge aṅụrị ụmụmara ihe nke na-akpọ unu obi aṅụrị nke na-eme n'isi mbido TV ebe ife niile na-eme kwụsie n'ike agara ma ọ bụghị ị ga-aṅụ mmanya akwala ụgbọala maka na ndị be gị na-eche gaa na-abanye na-agba emume nke a na-akpọ ekeresimesi were nwa ya achọla ihe ụwa n'ike onye a bụ okwu nwere ike tụpụrụ unu Bright ka ị agwanụ ndị be anyị Igbo ndị ọma ndị na-ege ntị orugo ebe anyị ga-awụsa ọwa n'ụbọchị nke taa so anyị ga-awụsa ọwa ebe a otu o siri dị ọ ka bụkwa nwanne gị nwoke Chigozie Azụigwe nke a na-akpọ Star B Isekeboy nwanne ịchọ inweta m ị gaa na Facebook Star B Isekeboy ọmụnwa ị gaa na Instagram Star B EE ọmụnwa ka ị ga-anwụ m chapali otu a ka o si dị ọ dịgo ka ọ ga-adị nwanne kịta ka unu ga-amụ ihe eji akpụ ya oge aṅụrị n'isi mbido TV ka unu fụ fellow kites we pelum pe ugulo chagi white we pelum pe if you do well we pelum pe we se te kwa well we pelum pe we wanna